onye okere ugochiri acha anaghị echu echu ọ oke mmụọ ka ọnwụ ọ na-abịa ya ka anyị Magazie. ịgwapụrụ gị ọjị mgbe na-asị ndụ nwoke ndụ nwaanyị ndị ụdị ihe ala akpọkọ ụmụ chi agba agbarala asụmdo ododo n'ụbọchị tata worie anyị orie tii orie na-erete ihe ọma tata bụ abalị mbụ n'ime ọnwa asaa n'afọ mmanụ oyi nwata otide akpọ m unu ihe awụ mmiri mmiri tụga n'ite asụmdo ododo ahụ bịa ala ezi ihe ngwanụ ala ụmụada ọnụ iyi nkwa ọnụ ihe akpa anụmụ n'orie ngwa na achị agba agbaala ndị ichie niile akpọ m unu asị m unu dododo granụ bịa tata ka nna wairu na ọjị wee na-asọ ọbịa nna were tata wụfe wee sị ihe ọwụla wụ ihe ọma anyị nọ n'ime ọnwa ya sụrụ mmiri ya bịa sọpụta anyị ya tụrụ aja nke ọbụla anyị nọ ya ọwụla wụ ihe ọma kwadoro anyị n'ime ọnwa ngwana ọtụrụ ka adịla m ihe onye lụrụ onwe ya na-eme ya ọnwụnwụ ụsa nnukwu nwaanyị nọ na mbụ ịkpacha n'ọkpara ugwu gị gbaratawa gị kpọta nwarịhị a na ịga nwarịhị agbada nwa kpọọ nwa ya nwoke achọ ọnụ nwa ya achọ ọnụ a na ịga nọrọ ịga ọdụ ije ihu die nwunye ya na ịga ka ihu die na zere pụọ nwa ya nwoke Patrik Ekwueme achọ ọnụ nna m a na ịga nwere ọdụ ije na-alụ aga elu ga ala asị nwere ihe chere m n'ụlọ ọ lụkwara na m ụwa ọkwara ugwu ihe onye bịara ụwa ya ka ọ nọ na ya ihe m bịara ụwa ya ka m nọ na ya ọnwa nwa pụta otokwuru mgbe a ga-alalụ m ije ọkwụrụ gị sị kpọbata n'ụlọ nye gị ọnọdụ akpọbatala m gị enyere m gị ọnọdụ ebe m na-ekweghị ka mmiri ma unu ekwekwele mmiri ma m mmiri agaghị ama unu anụrụkwala m na projekti lekwe agbadawere m ugwu ahụ ebe m ga-ewu obi ebe unu ga-aba
ezumezu niile ezuo mgbe na-asọ okwukwu ya nụrụ olu m n'ụbọchị taata okwukwu na-ebuli mmadụ elu ihe m ji n'aka wa akọrọ mmadụ ọbụla nke gbanatara ebe a n'ụbọchị taata n'emume anyị na-eme ihe ọbụla kochiri nwe ihe akụkọpụla ya ihe ọbụla wa ozu ọbụọ n'ụzọ gị n'ụbọchị taa lekwa akọrọ anyị kọpụla ya ọ gaghị eru ihe ga-ahụ ihe ọbụla wụ disappointment n'ụzọ gị n'ụbọchị taa anyị kwazụgala ya anyị jikwa akwa anyị ji akwa ịkwapụ ihe ọbụla wụ ụchụ nwoke ụchụ nwaanyị ịkwazụga ihe ọbụla wụ ogbochi iwu ọbịa asụ anyị ebe a n'ụbọchị taa aha gị dị n'akwa akwa a ga-akwapụrụ gị ụchụ akwa a ga-akwapụrụ gị ogbochi akwa a ga-ebupụrụ gị adịghị mma ihe ọbụla wụ okoro eto na ezinụlọ isi na ya na ndụ gị n'ụzọ gị n'ụbọchị taa ọ daa n'ala n'ụbọchị taa ọ daa n'ala ihe bụrụ o jiri daa ala wụ ihe ala ji anaghị apụta onye si ihe ala ji na-apụta jụọ na-ese ndị gị lara azụ etiri n'ala ma ha pụtala ichie ekwu ichie ntụ ozukwu uzuchi mmụọ niile m n'ala ezi ha kpọkọ ụmụ unu ngwa garanụ bịa ugbu a nwoke nwaanyị amụrụ na ala ezi ihe ewu nwa amụrụ na obenekiti ndọnwụ ewu nwa amụrụ na eji ukwu ndọnwụ ewu nwa amụrụ na mbara ndọnwụ ewu nwa amụrụ na ụmụ ụzọ ndọnwụ ịwụrụkwa ọbịa bi n'ala ezi ihe chọrọ ihe ọma ndụ gị ala ọka anyị ndụ gị ndụ ezinụlọ gị ichie ogedi si ala aba ọ na-ejiri briak nke mbụ na ala aba gburugburu ndụ gị na ezinụlọ gị ya mara gị mma ya ajọla njọ Chimaobi ndụ gị ndụ nne m ndụ nna gị gụnụ chọbụrụ na achọta onye kachi ndụ gị ndụ gị ndị ezinụlọ gị gụnụ gara chọtakwanụ Chiboyi ndụ m gị gara chọtakwa Chemewuro m ndụ gị gị gara chọta Sabi ndụ gị na ụmụ gị na ha gara ha chọta eji ele gị nka Chisom ndụ gị gị gara gị chọta ndị biga ihe ọpịpị asụ m unu zụ ụkwụ nga m nụrụ nga akwe mkpọkọ ha makpuo na fon unu kpọọ onye ọcha oku ya azụ unu ihe ọnụ gwụrụ onye ọcha ka onye ọcha ga-emere ka m gwara ya ka ọ dị ndị mgbagha agba ndị fugharị adịghị efugharị ya promis ndụ gị ịnwụ nwa na obi achọ ọnụ nke ị gara chọtakwa ele ndị fọrọ nga ahụ ọdọnkọ Aba ọdọnkọ na Lagos day and night n'okporo ụzọ ị na-agba ị ga-enwe accident moto ga-enwe ike ịtọ mbụlụ for one day akwa akwara ya kwapụga ihe ọbụla ga-awụrụ m ogbochi onye ọbụla kọchaga nụ ma ị kọchaga ha onye ahụ enweghị mma ị na-ekwu ihe ahụ onye ahụ jiri tụrụ gị ya so ya ka anyị gwara ya ka ọ ele aha nwa Evans ndụ gị Evans akwa onye Ghana ndụ gị na alụghị nọ gị gara achọ gị chọta ya gazie n'ọfọ Ifeanyị ndụṅụ ọkwana iwe ọkwụrụ ugo shi nga achọrọ nwu bịa ala aṅara gị nọkwanụ gawa ije chọta nga isi bịa asụ m gị ọbụla itiri aka ya wụrụ tere de tapara gị n'aka ihe ọma mere gị ụbọchị orie mere gị ụbọchị afọ mee ụbọchị nkwọ mee ụbọchị eke orie ga-azụ afọ agaghị azụ afọ ga-azụkwanụ nkwọ ga-azụ nkwọ ga-azụ eke ga-azụ Igbo kelelu ọ wụrụ ihe kwuru ka a na-eme nwanne m nwoke ọ wụrụ gị Chimaobi kwa ya ọ gị nwa onye ukwu n'ụmụ ushi ya mara gị mma ya gaziere gị ịhụrụ ihe a na-eme gị kpọọ ya aka ihe ọma ga-eso gị ya wụrụ ihe kwuru ka a na-eme mekpenụ Chinedu nọ nga ọnwa ma si n'ọbụrọda ndụṅụ gị gara achọ gị chọta ogwe a ga-adụ gị ka m gwara ya ka ọ rere ele nwa m megere ekpere Chigozie ndụ gị ya gazie ị ga-arịrị rịda ma ị ga-atọ iriri elu ụgbọala gị na-abịa taa na echi ka m gwara ya ka ọ dị onwe mgbe ọ na-agba ya Chimaobi ogologo ndụ gị ka awụ ọgọ m nwoke ndụ gị mgbe ị gara chọta ị ga-achọta ihe iji elete nne elete nna
ịlụ nwaanyị zụọ nwa zụgharịa ṅụ Ọ dị n'oge ọ dị n'afọ. ọ bụrụ ihe kwuru ka a na-eme saa nwa ya ndụ ṅụ aha ṅụwụ na-akpa aza ọ gị nwawa akpa aza akụtụrụ gị si ihe a na-anaghị eme ma a ga-eme nke ị gara achọ chọta ọ hụrụ na ebe anya mmiri akọla n'anya ọ sị iji ị gara ga alụla mgbe ị na-alụwa akwa ekwụọ ọ sị iwu ihe ọrụrụ ihe dị ka na-emekwule n'obi ya ọ sị iwu ihe ei ya na ezinụlọ ha wila ọ bụrụ gị mgbakọrọ ga-adị ka mkpụkọrọ ji etiri n'elu na-enweghị eji eme maka ọ kwagburu ikwe ya kwagburu ọrụ ya jụ mbele ya bụrụ kwa ọ bara ya bara ndụ fụ na ọ ga-adị ise mgbe si ụbọchị tata ọ ga-amara anyị ma ọ ga-ajụrụ anyị njọ ọ bụrụ anyị na onye ọzọ bịa lụọ chisom ngwa ngwa unu ha mmadụ niile nụ nga nwanne m ele aha otu o sọrọ chi ndụ gị ụbọchị ma mma ajụla njọ mmadụ akarịka ebe a mfe ọwụla bịara ịjụ anyị mmiri buru ya ihe kwuru ka a na-eme ọ bara na mmiri mmiri asịrịla ekwe ọgwụ ya wụ emume anyị bịara eme taa ihe mmanya ọkụ ke awụ mmanya oyi ke awụ ya wụ ọjị ana m awụrọ chi nọ n'ala ezi ihe wụ ọkwara ugo chara acha anaghị echu echu nwaanyị goldu nnukwu nwaanyị na-anaghị ekwe ụmụ ya baa akwa abịalanụ m mụ na ụmụnne m abịala mụ na agbata obi abịala mụ na ndị enyi abịala mụ na ikwu ibe abịala sabịa tuo oge aha wapụrụ gị ọjọọ n'ụbọchị taa m wee na-asị mmadụ niile bịara ebe a nọ ka awara gị ọjọọ bịa mepere ha ụzọ ndị ụgbọala ha nọ n'aka gị na ụgbọala bụ ige ha ndị dollars paụnsụ ha nọ n'aka gị gụrụ ya ga ịga ha a sị eme nwata otu echiri m ibe obi ga-adị ya ma ọ ga-esoro ibe ya ṅụrụ ya adịghị ka ibe na-akụ n'akwa ọ rịrị ọjị kpara chakwa ọjị nkụ a na-arị ọjị ugboro na o nkiri nkiri ka a na-agba ukwu ose adarị ukwu ose elu mbugharị ka eji ere mbe ọkwa nkiri nkiri ka a na-ekiri odudo ada eri odudo eri onye riri odudo ga-atọ ọnụte ya n'ụda tin anọ m ka emegide nwoke ka emegide nwaanyị ihe anyị na ọbụ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma dịrị onye ukwu dịrị onye nta dịrị amụ amụ dịrị alụ alụ anyị ma nwụkwanụ ndị nwoke kpọkputere ha nwụcha ọnwụ wuro ka anyị agaghị ekete eru wuro ka anyị agaghị ekete ihe kwụsịrị ọgba anyị agaghị akwụsị anyị onye anyị buru ụzọ gawa aga asa bịa tụwa ebe anyị nọ n'ihu anyị gara aga n'ihu ịla asa agaghị adị na ya ọkụrụ ugo mgbanacha ma agbara anyị welitela ọjị ka anyị na-emere ṅụ n'ụbọchị taa asụmanya hụrụ ọjị a ndụ anya na-ahụghị ya ndụ ọnụ ga-ata ya ndụ ọnụ na-agaghị ata ndụ ihe a mmanya ọkụ anyị were mmanya ọkụ nye unu achọrọ ọkụ ga mere anyị gwere unu ihe ọ bụla kpega ọkụ n'ụzọ ihe a mmanya oyi anyị were mmanya oyi anyị wutue ya jụọ oyi gba akwana ya o wee wụrụ ihe kwuru ka Igbo kelenụ mụọnụ zụọnụ rienụ ṅụrịanụ ọka ọ dị oke o siri mee ngwana nwoke ọbụ Ugochukwu ya dịkwara gị na mma isi n'okwuru ga-aga asị m n'ụbọchị taa ihe ọma mere gị honorable asị m ya dịkwara gị na mma isi n'okwuru ga-aga ya ma mma ajụla njọ nnukwu nwaanyị ịnọ m n'ala Ọnịcha itiri ihe a n'ụbọchị taa isi ihe mere bịa ahụ nga adị asị m ndụ gị ihe ọbụla nwụ nrịarịa arthritis nọ gị n'ahụ n'ụbọchị taa ọkwụrụ ugo ga-ebupụ ya ọkwụrụ ugo ga-ezute gị ihe ọma ga-eme na ndụ gị otu ụmụ nwoke ịta warala ịbịara nga mee emume laa ụmụ ha ata ịta asị mmadụ niile bịara nga ata ịtakwa na anyị mere mmemme anyị mechara na mgbe gara aga ọ dị n'aka ebute meshin gị buru moto bụ ikpe onye igoziri ya ebubu moto gị nọrọ hakwa ugbo bụrụ oke moto bụ ihe ya asụ mba ihe ke ya na-ada iberibe kemgbe asụ m iberibe a ga-ada anyị mmụọ ga-emere anyị ihe ọma anyị chefuo ya ọkwụrụ ugo ihe ọbụla i mere anyị ga-echefu lekwede ede m Benson ọnwa afọ Ezihie lekwede ede m waya ọnwa afọ Ezihie ọ Benekiti lekwe onye kachi ọnwa afọ Mbara lekwe ihe anyị ọnwa afọ Aṅara
onye ọkọ ọhịa nọ nga onye abalị ya onye Eziama Ọkai Chinedu ala Ọkai Chinedu awụ ala Ọkai ọ nọ nga live onye obodo nọ ya onye aṅara ụmụ oluwe n'ọha ya onye Ghana nọ nga ndị isi obodo ụmụ Ushini ya ihe awụ mmiri so Ghana wee na-asọ ọ ga-adịrị onye ukwu na onye nta na mma ọjọọ anyị ga-aga ya gata ndụ gata ọganiru mmepe ụzọ mwuli elu ya wụrụ na ịrụgide n'ụlọ ahụ agba ị ga-arụcha ya ya wụrụ na e nwere ebe aka ga-aṅụ nkaka azụ mgbe anyị na-aga ọjọọ n'ụbọchị taa nkaka ahụ ga-ala ka anyị kere ọjọọ ka anyị gapụrụ nsogbu niile ka anyị na-aga ọjọọ ka a gapụrụ ihe ọbụla bụ ogbochi wee si ihe niile biri okpuru ugo lụrụ okpuru ugo ihe okpuru ugo nọrọ ụwa ogwugwu akwa ịnụna ndị ichie akwụ na anụna asụ m n'ụbọchị taa ọ na-eze gwara agwa ka anyị ji agọga ihe a n'obi ọcha enweghị onye anyị bịara nga ugbo asụ ka ọ nwụọ ihe niile a mụrụ n'okpuru nwarị ndụ unu gụnụ gara chọchọta nọ enwe onye m nọchigoro ụzọ onye anọchiri m enwe onye mgbuga enwekwana onye ga-egbu m enwe onye m chịga ọchị enwekwana onye ga-achị m ọchị ma onye nọrọ si ya chịga m ọchị ihe ọ chịtara ya were o ji achọ atụ oge ogu mmanya lekwe mmiri a ọta mmiri eso aga ugbu a ka ọ ga-asọta akụ anyị ọ ga-asọta ya na mbọsị orie mbọsị afọ mbọsị nkwọ nakwa mbọsị eke n'aha Chukwu oke abịa ma na ndị ala ife anyị ga-ejide ọjị n'aka anyị ga ọjị anyị nwụọ ọjị anyị nwụọ ọjị anyị nwere ihe ọjị kọwara ka anyị makwara ma emume anyị bere eme n'ụbọchị taa ma ọ gakwara aga masị m ihe ọbụla ga-anọchiri anyị ụzọ ha kpụ ihu n'ala ihe ọbụla bụ ihe ọma anyị nkwe ka anyị niile ya chi ihu n'elu ọ bụrụ ihe kwuru ka a na-eme anyị gakwa na ọjị a n'aha Chukwu oke abịa ma na ndị ala ka anyị na-aga ọjọọ ka anyị na-agata ndụ na-agata ọganihu ọrịa agaghị ụzọ ahụ anyị ọ gbakwara na eke orie afọ nkwụ ọ gbakwala orie gbaa afọ gbaa nkwọ bịakwa gbaa eke kechie n'ihe ọjọọ ka ketara ihe ọma n'aha Chukwu oke abịa m na ndị ala ọgịrịga ndị ukwu ọgbala ya wụrụ ndụ ya wụrụ nka ọfụ na oge ahụ isi a na-akụkwado aka ebe a asị m ihe ọma ya mee ihe ọma ya mezuo n'ụbọchị taa ọrụ ọkpụrụ ugo ngwa lekwe na ọjị o mere ka ọ naghị eme o mere live yes so ngwanụ ọkwara ugo nwanyị gold ngwanụ lekwe na ya wụ ọjị asị m ihe ọma ga-emere n'afọ a ihe ọma ga-emere n'afọ a ezumezu ngwanụ ya gazie ndị nọ mmiri ngwanụ ebe ọ bụla anyị toro okwu ezinụlọ anyị gara ọrụ na-agwarị ngwa ezinụlọ anyị kpere ekpere isi iwu ihe ọkụkọ ngwa achị agba agbaala ọ ihe kwuru ka anyị na-eme o wee wuru ihe kwuru ka a na-eme aja nụ mgbọrọgwụ bụ akpara aka ekpere ọbụla anyị mere ọgwụ ọbụla anyị gwọrọ ọnụ ihe ọma ga-eme n'afọ a ihe ọma ga-eme n'afọ a mere n'afọ a mgbọrọgwụ akpara aka mgbọrọgwụ akpara aka ihe ọma ga-eme n'afọ a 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 anyị unu ga-emetụ ọnụ ya dịka nyere unu poison ekwekwe na ihe m nyere unu ka m riri o ya gazie ọ ka ọ dị ọka o siri mee ya ma mma ajọla njọ eruru soja ant ọ bụ ndị amị bịara ije ndị agha ndị eluigwe na ndị ala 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 sir
eji agwụ n'ọgwụ na asọ n'ọgwụ ha nọ n'elu. Eji agwụ ọgwụ ya na-atụwa ogo sụọ aja. were mee ka ọ dị mma dị na ihe niile lụrụ ụwa ụkwara na ihe niile bere ebe a n'ụbọchị taa asị m ya dị mma ihe niile a mụrụ n'ala ezi ihe ndị n'obodo oyibo ndị n'Abuja ndị nọ Lagos ndị nọ Enugu ndị nọ Calabar ndị nọ Port Harcourt ndị nọ Owerri ndị nọ Ụmụahịa ndị nọ Ọkigwe ndị bịa Aṅara anyị na ndị bi n'ụlọ asị m ọ dị mma nwoke aha Chukwu okike abịa oge ejiri were ihe a ka m chiri ete ọganihu onye ọbụla nwa ọbụla bụrụ na ezi otu aka ị ga-esi na-eto ị gaghị arịtụ arịtụ aha Chukwu okike abịa mana ndị ala ọkwụrụ ngwa chọọ babala abịala m imere gị ka m si emere gị bịa tuwe m ogo bịa bulie m elu ọkpara unu weta gị ọkpa unu weta agbara na-eweta ihe na-eji akpacha ya dịka unu weta gị ka a ga na-enye unu m wee si n'isi nwoke n'isi nwaanyị ọ dị mma ihe a m ji nwoke biko ke akwụna ihe ọbụla ejiri keda anyị ke akwụna ihe ọbụla nọchiri ụzọ ekwekwa ihe a gaji eme n'Ọgọst nama ga-ada nga a ma egbu gị nama ebu na te ndị nga afọrọ gị mma ahụrụ nga agbụgasị ebe a ka a ga-esi ebe a ka a ga-eri ya a ga-ebu ya gbego elu nekwe mkpi niile bịacha nga nekwe ebele bịacha nga n'ọnwa ọzọ na-abịa abịa asị m gị bịa mehepere onye ukwu nta ụzọ mehepere onye nta ụzọ asị m nwoke ga-abịa rie nwaanyị ga-abịa rie nke ọbụla unu ga-eweta gawa ọnụ naanị m unu enyekwere m unu ga-enye m mụ na ụmụnne mụ na ụmụnna mụ na ikwu mụ na ibe erie asị m ya bịawa unu enyere m ọnụ naanị m nyekwa nnụ nke gawụ nekwa onye n'ụlọ ebi anakwa agba aka anụ n'obi unu ga-eweta akpịrịkpa ọnụ nkụ unu ga-eweta ga enye unu ma unu weta m n'unu olu m oge asị m ka anyị jere ka ọrụ asị m nwoke nwaanyị gaa nọchiri mmadụ niile bịara nke ahụ ụzọ ụbọchị taa agbachite ma tụfuo ha ọdụ asị m ka m kwuru ya ka ọrụ onye ọbụla bụrụ m ije si a ga-awụ mgbaji aka nyere m ụbọchị taa agbachite ma tụfuo ha ọ bụrụ ihe kwuru ka a na-eme Kwụọ ha nkụ gbajicha ha aka n'ọkwụ ụfọdụ niile ọ bụrụ ihe kwuru ka a na-eme ịwụ nwoke ịwụ nwaanyị isi nwere mfu obi asị m n'ụbọchị taa ka iji ọnụ ikwu oke ikwugide m ụbọchị taa m abụọ n'ọnụ mgbarụ dị n'ile ọ na-eji ekwu ka n'ụbọchị taa agbawala ihe ọ na-eji ekwuje m n'ụbọchị taa kwuru bụ mgbalị ya agbagbala ekwenụ ya ihe na-aja abịa emepe n'ụzọ mmadụ na-ebere nga taa asị m ka ha na-ala ụkwụ ọma kpọ ha onye na-anaghị enwe ọrụ ga-enwe ọrụ ihe ọ bụla ime gị na-anaghị aga aga bido taa ya gawa ekwenụ ya ya gazie n'ọfọ ya gazie achafia ọ bụla jide anyị ngwa ya were ihe kwuru ka a na-eme bring lekwani ya ọ chapụrụ achapụ ọdọnkọmani ya ọdọnkọmani o ebe a tọpụrụ nwaanyị ọwụ nwoke ọwụ nwaanyị na-ekwugide gị ụbọchị taa gbachite ma tupu ya
Deja